ka m gbaruo main market je wunyere ndị mafia nọ. Brother, onye mafia ese ndị ọdị ọnọdụgodu na nrọ ọ ka na-eme business ya. Last week Saturday ka otu ọga mmakwa ama n'ime afia na-eme wedding. Anọ n'enu ọta n'ime chọọchị na-agba ya na nwunye ya akwụkwọ. That moment ụkọchukwu wepụta ring wedecha ha sizie ya Mr. Groom, you may kiss your bride. Brother, phone ya ring ya. Ọ nọ na phone ya ring wepụta phone pikie ya. Ya bụrụ na nwa boy ya ebido bawara ya. Okay, Chukwu ka ihe na-akpọrọ m na-eme na tata bụ wedding m. Ka ihe na-akpọrọ m na phone. Dị nwa boy ebutuo ya si ya ọ ga-ewe n'iwe biko kọntena bata. The man ababa kọntena bata zaga na disturb m ịma na m na-eme wedding taa. Nwa boy ya sekwu ya ọ ga biko mba ọbụrụ ya kọntena bata bọda ya big customer na-esi Bendel abịa. Ọ bịa taa nene dị kọntena si na ọ ga-egocha ngwa afịa dị n'ime ebe a, mana problem dị kịta na bụ na o ji cash sizie na ọ bụrụ na ọfụ ụgwọ anya na ọma nkwụ ụgwọ. Brother, ka deman nụrụ nke ozugbo ya jụkwa nwa boy ya oke chukwu si na deman ji cash. Nwa boy ya si ya ọ ga o ji cash. Brother, with the power of money the man amara ma o ji kọtụọ phone kpọzie best man ya. Best man biko bịa ka isigodoro m nwunye ma ka nye nata onye ego. My brother, you're gonna curse you. Ụkọchukwu akụja. Na ndị bụrụ ya na agbamakwụkwọ onye ọbụla dị shọk. A na-ele nwoke ibe ma o yiri suit wedding ya zonye na keke. Ọ na-eme ka ọ na-eme. Top kwee ọzọ, ọ na-atọ m ụtọ. Biko na ụmụnne m sọskraịbụ ọranụ m biko na sọskraịbụ biko